otu nnọrọ onwe ọbụghị gọọmenti nwe na-agbasi mbọ ike maka mmepe nke obodo bụ Umudiora Anam Global Forum agago n'ihu wee bụrụ akụrụngwa mmụta dịgasị iche iche wee bugara ụmụ akwụkwọ nke ụlọ akwụkwọ ezi Anam Central School Umudiora Ọkpalukwu Anam dị n'okpuru ọchịchị obodo Anambra West na Anambra State. Achọpụtara na ngwongwo ndị adịgasị iche iche ha bugere ụlọ akwụkwọ a bụ n'ihi na ya bụ ụlọ akwụkwọ so na ndị ideli mmiri biri aka ọjọọ n'ime afọ a ka David Ndife kọtọpụrụ gị akụkọ a. Bunyegasị ya bụ ụlọ akwụkwọ bụ akpa akwụkwọ, ịgba nakwazi ihe ndị ọzọ eji akụgasị egwu, akwụkwọ, bọọlụ, uwe eji eme sports ya nakwazi akụrụngwa dị iche iche. Ka ọ na-enyefe akụrụngwa ndị ahụ n'aka onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Philomena Okafọ, onye ji ọkwa vice chairman nke otu ahụ bụ Comrade Chinedu Okafọ kwupụtara na ya bụ ihe ndị ha butere ụlọ akwụkwọ ahụ bụ iji wee kwado ya hụ na ọ na-aga nke ọma ya nakwazi iji wee kwado mbọ dị iche iche gọọmenti steeti a na-agba iji wee nyere ụmụntakịrị aka, ọkachasị ndị so na ndị ọdachi iji mmiri dakwasara n'oge gara aga na steeti a. Ọ kọrọ na ya bụ otu bụ nnọọ nke na-agbasi mbọ ike ịhụ na e nyere ndị ọ na-enweghị ka ọla aka n'obodo ma hụ na ihe na-agara ha nke ọma. Ọ gbakụziri ndị nwere ego nakwazi otu nnọrọ onwe dị iche iche ka ha bụ ndị ga-agbanyesi ike inye ya bụ otu nkwado ma na-enyekwazi ụlọ akwụkwọ nkwado. Ekene ka nkene unu nkwado unu pụtara wee kwado the project anyị nwepụtara anyị kpọrọ Back to School project. Ọ bụ na anyị nwepụtara ya bụ project na Global Forum, ọ bụ na mmadụ atụpụrụla anyị ọnụ. Ọ ya bụ na anyị ama anọ ebe a today. Mana anyị nwepụtara ya bụ project ikolobịa Umudiora ma ọ nọ n'ụzọ ma ọ nọ n'ụlọ pụta mee gịnị sọpọtụ ya bụ project. Mgbe na-asị ka ụmụ akwụkwọ unu kwụọlụ ikolobịa na Umudiora aka. So Global Forum create history today na Umudiora, and ama m na other villages, other towns ya emume ife anyị mere maka na ife ọma ka a na-emume. Na ya bụ ihe mmemme onye jibu ọkwa State Director nke National Orientation Agency bụ Maazị Mike Ozemena, onye gosipụtara mwute ọ nwere nye ọnọdụ ụmụntakịrị nọ na ya bụ ụlọ akwụkwọ, bunyeziri ụlọ akwụkwọ ahụ akwụkwọ nkụzi akpọrọ Reorientation Handbooks n'aha bekee. A ga-ekere ụmụ akwụkwọ nọ na klaasị nke ise nakwazi nke isii. N'okwu ekene ya bụ onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Okafọ kenere nnọọ ndị otu ahụ maka ịgbatara ụlọ akwụkwọ ahụ ọsọ enyemaka n'oge dịka ugbu a ma kwee nkwa na ha ga-etinye uchu na mbọ ha na-agba ịhụ na ụmụ akwụkwọ ahụ bụ ejiamaatụ na mba ụwa gbaa gburugburu. N'ibe niile mmụọ Chineke ka otito na-adịele mgbe sị Chineke anwa onye kpọtakwula unu ka ọ gawa n'iru gozie unu n'aha Jizọs Kraịst.